Anyị daalụ mma agwa unu ka esi achọta visiting visa ka ọ dịla unu mfe. Visiting visa ga-adị unu arụ mma maka ndị enwere ego maka ego adịrọ. Ụmụ mmadụ enwere ego, onye akpara aka ego adịrọ, ọrụ dịkwana nke ego ji adị. Ya bụ unu ga-achọ alternative maka student visa nụnụ ya na work visa. Ụmụnna o bukwere aka, o buru ezigbote aka. Ọ bụ ya ka m ji akpali unu alụ ka ije mee visiting visa, aida na iyuzuru agent maọbụ ijiri aka gị mee enye. Ka m gwazie gị ka unu si ga-eji aka unu ma ekwubugo m mgbe gara aga, ka m kwukwu ya ọzọ kịta. Ihe enwegodi ọkpụrụkpụ ego na akaụntụ gị at least 2 million maọbụ 1.5 maọbụ gịnị 1.5 ma 2 na akaụntụ gị. Ije chọọ onye nwere ezigbote ihe ọ na-eme establishment, nnukwute establishment, ihe ọnya ọ sị na o wego gị n'ọlụ kwa ọnwa, ọ kwụọ gị 200,000 na akaụntụ gị, mana ọ gị ga-eweli enye ọ kwụnyezieli gị with official akaụntụ ya, with business akaụntụ ya. Ọ bụ ihe ọ ga-emeli gị. Ya bụ ụmụnne, omelidi eme enye 6 months ma 1 year ọnya bụ na ị ga-enwe ndidi. I print anya iweli ejebe mbasi, iluo mgbe ahụ ego eju gị maka ị ga na-etinye na-ewepụ. Itinye ọbịa kwụọ gị ụgwọ ọnwa ahụ, o nwee ike before ọnwa agwụ iwepụ 50 maọbụ 70 ma 100 ndị ọzọ afọ. Ị na-eme nnọọ jonjoloko. Imelite jonjoloko ahụ, ego afụ ka o si aba, afụ ka o si apụta, afụ ka o si aba, afụ ka o si apụta. Afụ ya iwelie gabe mba, fa ga-asị na izu ka eme na iburu ofeke chacha maka fa chọrọ ofeke befa. Iwee welie jejila aka gị chọrọ appointment mee interview. Ime interview fa ga-enye gị, onwere ka fa ghara inye gị visa, fa ga-enyelili gị. Fanye gị ịbịaba, ilute ị ga-achọzi akwụkwọ maka na ọgwụ ịnọzi nkịtị. Ịbịakwara ịchọba akwụkwọ, ịjụọ ka esi eme adụrụ asylum, ịmụọ ya. Inwe ike iji nwoke na-edina nwoke ma nwaanyị na-edina nwaanyị, ma ọ bụ circumcision, ma ọ bụ gịnị human trafficking. Iwelie wee gwafa na ị nọ na denja. Ị ya akaba arụ imefa ka fa mmadụ na ị nọ na denja. Ilutekwere n'obodo echi ma 1 week ikwene ka ọ gaa ịchọ ebe a na-eme n'ụlọ fa, ịba ebe ahụ kọlfa akụkọ na ị nọ na denja. Ndị ị nọ na denja ahụ maka ihe na-emebe anyị dị njọ, ekwesị ka enye onye ọbụla. Amara m ihe ejiri enye onye ọbụla, ekwesị ka enye onye ọbụla. Ịkọta nwughị ihe, onwe ndị na-etreni mmadụ. Ije ịntanetị ịbraụzụ ịmalụ nke na-etrend. Onwe ndị na-ekochilie mmadụ, onwe ndị Uganda mma fa na-ekochi mmadụ. Ekochie gị iluo ị ga-apas, a ga-enye gị ihe niile. Ịmara nye gị ụlọ, nye gị ebe ị ga-ebi, nye gị fọnishielu gị. Ndị niile jelie na-enweta ihe, ma ndị Arab. Iwelie at least 2 million ga-ezulu gị iji wee fee n'elu daa n'ala. Mana student visa ya na work visa fa na-elukwe ịmara opekete mpe 15 ka m wee nye nnọọ. Ọ bụrụ na ị bịa ịgụ akwụkwọ ofu onye 8 na ike izu gị ma 9, i wee bịalute ịkwụtọpụkwa ụgwọ akwụkwọ dị na ya. Ọ bụzi na work visa ihe dị ka m wekwu enye 15 to ịmago 20, ọ bụzi family ọlikwa mọ. So ime nke visiting visa nọ na visiting visa na-eli isi na abụ, o nwee ike ịkwa ọ bụ 50-50. Mana ijiri aka gị mee enye, kwụọ ụgwọ visa, kwụọ ụgwọ ihe niile mee enye gị ikene Chineke enyere gị. O nwee ike ọ bụrụ obere ego ka o fu gị. Ọnya nwa bụ ihe ị ga-eme.
nyanwa bụ ihe ị ga-eme. Ịchọkwa iyuzu ejenti, ịchọba ejenti, ịchọba onye dị reliable. A na-akwa m achọrọ mmadụ, chọba nnọọ, jiri aka gị chọba. Inweta ịbịa obodo, ịchọba akwụkwọ bụ isi na ịbịa. Ọ bụ akwụkwọ bụ isi na ịbịa. Ọ bụrụ na ị nwere akwụkwọ na-agagharị, ị ga-adịkwa na-alụ ọrụ black work, enweta ego, mana obi ama nlu gị ala. Ọ bụrụ na ị kọmitiri any crime, ama mbukwe gị, ama mbunege gị, ama mme gị ihe ọjọọ, ịnọrọ ebe a nya eme ihe ga-alapụta gị, ama mbunege gị, ị ga-anọkwa. Mana ọ fịala arụ mmadụ ịnọ n'obodo ma o nwere akwụkwọ, ma inweta na benefit. Ọ bụrụ ụfọdụ enwere akwụkwọ, fa na-eji nụọ nwaanyị kpọgote. Germany na-enye akwụkwọ ma nwaanyị dị ime, amụọ nwa, o nwere onye na-akwụdolie si n'ọnya mụrụ nwa ahụ. Nwoke akwụdolie si n'ọnya nwere nwa ahụ, enye nwaanyị enye nwa, emechekwa nwunye ga-enyezie gị. O nwere ụzọ dị iche iche esi enye aduro, ma ọ bụ na ị mụrụ nwa witi onye nwere akwụkwọ, ma ọ bụ na ijebe klọb ịfụ onye ọ dị gị ka o nwere akwụkwọ ma ọ bụ onye ọcha, ịmụliali asakụta ya, isi ahela ọha anyị, ifeli aka, ịmụliali amụ, inye sain ya bịa, unu nọrọ ana kalie ụka. Ma ọ bụ ị na-eje klọb n'abalị, ị na-eje, o nwere ndị ọ bụ ọlụ ebe a na-eji n'abalị, ndị na-achọ di na nwaanyị, fa na-agalide. Onye chọta ihe ọ na-achọ ma ọ gazina, ijecha ọrụ nata, iwu arụ, ite ude na-ekpu ikpokpo ọma, ịgba pefum, ịkwado mma, ịdị mma n'anya, iluo igolu mmanya na-aṅụ, egwu kụba, ịgbaba egwu, ịmụ egwu. Ọ bụrụ na ị mara agba egwu, ịmụ egwu, ị na-agba egwu, ịgba egwu dị mma. O nwekwa ike ifu onye bịa sakụta gị maka egwu ahụ ịgba like ya. Nwere ọ bụrụ na o nwere onye bịa sakụta gị, ịsakụta mmadụ. Ụmụ nwaanyị ndị ọcha na-achọ ndị ojii, mana fafụrụ kapasi wee nweta fafụ gị, ife elufe aka sifa elo ka ime, fanwe ike bịa nso. Ụfọdụ ndị na-ekwetekeli bụ onwe ike ọ bụrụ ndị menete garụ, ndị dịkwa yoli na-ekwetekwe. Ndị dị yoli nwezikwa ike ifu onye be anyị nwaanyị onye ojii, o kwete na ọ ga-anụ gị ezigbo ọnụnụ, ọnụọ gị, nye gị akwụkwọ, kwanyekwele gị ugwu dị ya gị. Nwee ike o nwee ndị na-enye ego, enwee nnukwu afa, ndị ego ahụ abụọkwa obele ego, ọ bụ akatamkpo ego, dịkwa ka ndị student visa na work visa na-anọ. Ọ bụ ego raund ahụ. So ka ị kwado onwe gị, mara ka ị na-adịdị, ka ị mara nke ị ga-eme. Ọkwa oru ụka ka m na-ezinu unu. Ịbụ na ị ga-eme adụgo, ịkwado onye kwado onye ọfụma, maka na ilu ọkọchị ịkọtaghị asị gị pụọ. Ọ ka esi eme, asị gị pụọ. Ndị obodo niile na-aga ya, sọsọ ndị be anyị fada agakebe, fabiafa na-agagali n'obodo ma fa enwe n'akwụkwọ. Obele ihe ma ebu n'onye ahụ. Ngwa na ụmụnne, ọ ga-adị na mgbe ọzọ mbudo ebe nkọdebe wee kọtọpụli ahụ n'ọfụma. Ka emesịa na ndeewo.